Ndewono! Today's lesson is all about transportation in Igbo language. The different modes of transportation in Igbo. Ụgbọ njem. Train, ụgbọ oloko. Train bụ ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọ oloko bụ train. Train n'ọnụ oyibo. N'Igbo, ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọala bụ car. Ụgbọala. Ụgbọ ọbụla na-aga n'ala bụ ụgbọala. Any transportation that moves on the land is ụgbọala. Bus, ụgbọala. Bus, ụgbọala. Gịnị bụ school bus? School bus bụ ụgbọala ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ means school. So school bus, ụgbọala ụlọ akwụkwọ. Ụgbọala ụlọ akwụkwọ bụ school bus. Ụgbọala ụlọ akwụkwọ. Police car bụ ụgbọala ndị uwe ojii. Ụgbọala ndị uwe ojii. Police car, ụgbọala ndị uwe ojii. Ambulance bụ ụgbọala ụlọọgwụ. Ụlọọgwụ means hospital. So ụgbọala ụlọọgwụ means the car or the motor of the hospital. Ụgbọala ụlọọgwụ. Truck bụ gwongworo. Gwongworo ka anyị na-akpọ truck. Gwongworo, truck. Gwongworo. Kwuo ya ọzọ. Gwongworo. Trailer bụkwa gwongworo. Ọzọ, gwongworo. Helicopter, ụgbọelu. Helicopter, ụgbọelu. Any of the transportation that goes in the air, in the sky, bụ ụgbọelu. Ụgbọelu. Aeroplane, ụgbọelu. Ụgbọelu. Aeroplane. Ụgbọelu. Bicycle, ịnyịnya igwe. Ịnyịnya igwe. Bicycle, ịnyịnya igwe. And some people call it igwe. Ịnyịnya igwe. Motorcycle, ọgba tum tum. Ọgba tum tum. Ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Boat, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. The transportation that moves on water, ụgbọ mmiri ka a na-akpọ ya. Boat, ụgbọ mmiri. Ship, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. A na-akpọ ya keke. Keke. Ụfọdụ na-akpọkwa ya keke napep. Keke napep. Keke. Horse bụ ịnyịnya. Ịnyịnya bụ horse. Ịnyịnya. Horse, ịnyịnya. Camel, ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu. Ịnyịnya ibu. Camel, Ịnyịnya ibu. Ije, walking, ije, walking bụ one of the ways which you can get yourself from one location to another. Ije, ije, walking. Train, ụgbọ oloko. Train bụ ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọ oloko bụ train. Train n'ọnụ oyibo. N'Igbo, ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọala bụ car. Ụgbọala. Ụgbọ ọbụla na-aga n'ala bụ ụgbọala. Any transportation that moves on the land is ụgbọala. Bus, ụgbọala. Bus, ụgbọala. Gịnị bụ school bus? School bus bụ ụgbọala ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ means school. So school bus, ụgbọala ụlọ akwụkwọ. Ụgbọala ụlọ akwụkwọ bụ school bus. Ụgbọala ụlọ akwụkwọ. Police car bụ ụgbọala ndị uwe ojii. Ụgbọala ndị uwe ojii. Police car, ụgbọala ndị uwe ojii. Ambulance bụ ụgbọala ụlọọgwụ. Ụlọọgwụ means hospital. So ụgbọala ụlọọgwụ means the car or the motor of the hospital. Ụgbọala ụlọọgwụ. Truck bụ gwongworo. Gwongworo ka anyị na-akpọ truck. Gwongworo, truck. Gwongworo. Kwuo ya ọzọ. Gwongworo. Trailer bụkwa gwongworo. Ọzọ, gwongworo. Helicopter, ụgbọelu. Helicopter, ụgbọelu. Any of the transportation that goes in the air, in the sky, bụ ụgbọelu. Ụgbọelu. Aeroplane, ụgbọelu. Ụgbọelu. Aeroplane. Ụgbọelu. Bicycle, ịnyịnya igwe. Ịnyịnya igwe. Bicycle, ịnyịnya igwe. And some people call it igwe. Ịnyịnya igwe. Motorcycle, ọgba tum tum. Ọgba tum tum. Ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Boat, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. The transportation that moves on water, ụgbọ mmiri ka a na-akpọ ya. Boat, ụgbọ mmiri. Ship, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. A na-akpọ ya keke. Keke. Ụfọdụ na-akpọkwa ya keke napep. Keke napep. Keke. Horse bụ ịnyịnya. Ịnyịnya bụ horse. Ịnyịnya. Horse, ịnyịnya. Camel, ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu. Ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu. Ije, walking. Ije, walking bụ one of the ways which you can get yourself from one location to another. Ije, ije, walking. Train, ụgbọ oloko. Train bụ ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọ oloko bụ train. Train n'ọnụ oyibo. N'Igbo, ụgbọ oloko. Ọzọ, ụgbọ oloko. Ụgbọala bụ car. Ụgbọala. Ụgbọ ọbụla na-aga n'ala bụ ụgbọala. Any transportation that moves on the land is ụgbọala. Bus, ụgbọala. Bus, ụgbọala. Gịnị bụ school bus? School bus bụ ụgbọala ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ means school. So school bus, ụgbọala ụlọ akwụkwọ. Ụgbọala ụlọ akwụkwọ bụ school bus. Ụgbọala ụlọ akwụkwọ. Police car bụ ụgbọala ndị uwe ojii. Ụgbọala ndị uwe ojii. Police car, ụgbọala ndị uwe ojii. Ambulance bụ ụgbọala ụlọọgwụ. Ụlọọgwụ means hospital. So ụgbọala ụlọọgwụ means the car or the motor of the hospital. Ụgbọala ụlọọgwụ. Truck bụ gwongworo. Gwongworo ka anyị na-akpọ truck. Gwongworo, truck. Gwongworo. Kwuo ya ọzọ. Gwongworo. Trailer bụkwa gwongworo. Ọzọ, gwongworo. Helicopter, ụgbọelu. Helicopter, ụgbọelu. Any of the transportation that goes in the air, in the sky, bụ ụgbọelu. Ụgbọelu. Aeroplane, ụgbọelu. Ụgbọelu. Aeroplane. Ụgbọelu. Bicycle, ịnyịnya igwe. Ịnyịnya igwe. Bicycle, ịnyịnya igwe. And some people call it igwe. Ịnyịnya igwe. Motorcycle, ọgba tum tum. Ọgba tum tum. Ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Scooter, ọgba tum tum. Boat, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. The transportation that moves on water, ụgbọ mmiri ka a na-akpọ ya. Boat, ụgbọ mmiri. Ship, ụgbọ mmiri. Ụgbọ mmiri. na-akpọ ya keke, keke. Ụfọdụ na-akpọkwa ya keke napep, keke napep, keke. Horse bụ ịnyịnya. Ịnyịnya bụ horse. Ịnyịnya. Horse, ịnyịnya. Camel, ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu. Ịnyịnya ibu. Camel, ịnyịnya ibu. Ije, walking. Ije, walking bụ one of the ways which you can get yourself from one location to another. Ije, ije, walking.